Igbo ekele m ọhaneze ndị Igbo asị m nke onye chiri ya zere nke onye na-emebi ihe ọma ya gaziere ya. Afọ m bụ Esther Ugonweje Adejeje mba. Gịnị ka m ji wee bịa? Asị m biko dododo ka m nye ụnụ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere m site na Akwamaka TV. M ga na-ewetara na ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa. Ịma na ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme, nke dị mma na-eme, nke dị njọ na-eme, kama na anyị lesiri anya site na Akwamaka TV wee sị ka anyị na-leba anya na ọtụtụ ihe na-eme n'ụwa anyị bi n'ime, ma na-enyochakwa wee mara ka anyị ga-esi wee mee ka ihe niile na-agazi nke ọma n'ebe anyị na-aza anyị, n'ebe anyị na-arụ, n'ebe dị iche iche ma na ndụ anyị na-ebi. Wee na-asị gị biko dododo ka ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka ị na-esonyere m na your Facebook page Akwamaka Media, Instagram Akwamaka, YouTube Akwamaka Media. O nwekwara ohere dịrị ekwentị anyị ga-emepe emepe n'ụbọchị aha, n'ihi na a ga na-anwụnye unu ya na ndụ. Ọ bụrụ na o nwere ihe ị nwere ị ga-atụnye banyere isiokwu ọbụla anyị jiri wee bịa, ị ga-afụ ka akara ekwentị anyị ga na-agafe n'ihe onyonyo anyị. Biko kpọọ akara aha, ọ bụrụ na ị kpọọ ya anyị ga-aza gị ma nyekwa ha ohere ikwuo ka o siri dị gị na mmụọ. Ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ma ọ bụ ihe iji aka gị emepụta, ị chọọ ka anyị nye aka gbasara ụwa niile ka ha mara maka ya, naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-agafe n'ihe onyonyo anyị. Anyị ga-aza gị ma nyekwa aka ya bụ ahịa ị na-azụ maọbụ ihe ahịa ị na-emepụta aga ụwa niile gburugburu. Echezokwala ka ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere nwanne unu nwaanyị Esther Ugonweje Adejeje mba. Ijenu wale. Igbo ndị ọma ekele m na Igbo asị m ka onye chiri ya zere. Ekelekwa m ụnụ ọzọ. Anyị abịakwala n'ụbọchị taa iwetara ụnụ ihe mmemme nke anyị na-akpọ ije n'ụwa site na Akwamaka TV. Dịka m na-agwa ụnụ mgbe niile n'ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme, nke dị mma na-eme, nke dị njọ na-eme, kama nke onye na-etinye aka ya bụrụkwa ihe ọma ya gazie. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa bụ isiokwu gbara ọkpụrịkpọ. Ya bụ okwu anyị jiri bịa taa, o nwere ka o siri wee dị, mana enwere m ndị zuru ka eme, ndị ga-abụ ịfụ ha ị mara n'ezie na ị bụrụ onye Igbo ị na-enwe aṅụrị n'ihi na asụsụ Igbo anyị ọtọka. Igbo dị mma, Igbo bụ ndị na-emezi emezi. Asị obodo ọbụla ị gara ịfụ ha onye Igbo ị na-agba ụkwụ gị na-emetụ gị n'azụ. Mgbe ọ ga-eruo aga m akpọbata ha, ị ga-ama na n'ụbọchị taa anyị zuru ka eme. Kedu onye unu na ya nọ n'ụbọchị nke taa? Aka m kwa nwanne unu nwaanyị Esther Ugonweje Adejeje mba. Dịka m na-agwa unu na mgbe oge ruo a ga-emepe ekwentị anyị. Ọ bụrụ na unu chọọ ka unu tinye okwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa dịka o si wee dị gị na mmụọ, ịkpọ anyị n'akara 07066453728 dịka ọ ga na-egosi n'ihe onyonyo gị. Anyị ga-akpapụ ya ọsọ. Ọ ga-amasịzi nka kpọbata ndị nze na ọzọ mụ na ha nọ n'ụbọchị nke taa, ndị ga-atụnye ọnụ na ya bụ okwu. Kedu isiokwu anyị ji wee bịa? Tupu ha ga-akọwa ihe eji wee mara ha, isiokwu anyị ji wee bịa taa bụ nwa agbọghọ tụtara ime na be nna ya. Nwa agbọghọ tụtara ime ọghọm na be nna ya. Kedu onye nwe nwa a? Ọ bụ nna nwe nwa ka ọ bụ onye tụwara ya ime ka ọ bụ onye ga-emecha n'ọnya bụ nwa agbọghọbịa? Onye ga-akpọrọ anya bụ nwa? Ya bụ isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa. Ndị nze na ọzọ ga-atụnye ya ọnụ. Ha si na steeti dị iche iche were bịa. Ebe anyị nwere onye Anambra, anyị nwere onye Imo, anyị nwere onye si Enugu steeti. A niile ga-ekwu ka esi eme ya n'ebe ha siri were bịa. Ngwa ka kpọbatazi ha n'otu n'otu. Ndị anyị nọ n'alụ obi dị m ụtọ, dịkwa ya ụtọ nnukwu na Akwamaka TV ebe anyị kpọrọ n'okwu sị ka ụnụ bịatụrụ ya n'okwu n'ụzọ anyị, n'agbanyeghị ihe niile dị n'obodo anyị nọ n'ime agbapụ agbabata.
na wepụtakwa n'ohere wee sị ka ọ bịa tụnyere ya n'okwu na ama na ihe Igbo na-amasị unu onye mere unu ji wee bịa nnọọ nnukwu biko ka m bidogoro na nna anyị onye nze biko kwakena ọha na eze ndị Igbo ihe ji mara gị ọhaneze ndị Igbo mmanụ onye ọrụ na-anụ olu ya bụ Nze Patrick Okonkwo eziokwu bụ ndụ of Imo steeti nọọsa nna biko kedu afọ eji wee mara gị ndewo aha m bụ Maazị Ugonna Nweje abụ m onye Amichi n'okpuru ọchịchị Nnewi South Gọọmenti Area nke dị na Anambra steeti nọọsa bido m aṅụrị idegoro ebe a first wee tinyekwa ọrụ na ihe na-eme m ife ji nwe mara m bụ oke ya Arụnze dunu Ọkigbo akpụ Ugeze in Enugu steeti ọ na-anụgo ya eji na ha aka ọnụ ha wee kọwaa ihe eji mara ha anyị ga-akpapụzi ọsọ ka anyị tọpe nya bụ tụlie ya tụlie gịnị na-esonyere anyị ka nakwa na Akwamaka TV n'ihe mmemme nke a na-akpọ Ije n'Ụwa. Nze mmebido na gị dịka isiokwu anyị ji wee bịa taa bụ nwa agbọghọbịa tụtara ime ọghọm na be nna ya onye nwe nwa mana tupu ịza anya bụ ajụjụ megodi ka ndị mmadụ ghọta ihe bụ nwa agbọghọbịa tụta ime ọghọm na be nna ya. before ma biri kọwa maka ya kwuru bịa today ya wụ maka nwa agbọghọ nọ n'ebe nna ya tụta ime ma onye nwe nwa before m ebiri aga m asị na n'obodo Kerichiwu Imo steeti ọdama ma obodo ndị ọzọ so omenala Igbo bụ ofu agbọghọ nọ n'ebe nna ya tụta ime emebula ego n'isi ya ọwa arụ n'ebe anyị bikos onye ihere tinyere nna na nne m nwa laki n'ebe nke anyị wụ Imo steeti Hitubom local government a na-akpọ nwa anyị nọ n'ebe anyị mụta onye ọ na-awụ inwe nwa agbọghọ ya na-eto ị na-eso ya na-adịghị ọdụ maka ọghọm ọzọ nwere ndị Igbo na-atịlọsị mekwa onye dị mma enyi maka ọlụlụ ozugbo agbọghọ na-esogharị nwoke iru nọ n'oge iso nwoke ị ga-amakwa bifo gị na onye a na-eso na-emekere ị ga-amakwa ma onye ahụ ma adịghị ama nwere ka o siri mebie gị ọ ga-alụlikwe gị ọsọ ọcha ya most of the thing na-eso okwu n'ala Igbo na ka esi were ghọdị ya ọ dị ka mgbe anyị na-etoru n'obere agbọghọ nọ n'ebe ha tụrụ ime ka ọ na-etu nwunye tinye na the family because ọ na-apụtachi a na-ewere ya mkpuchi di ya ọ nwere years it's more than 30 something years mgbe anga nọ na etoru a na-alụbụla nwaanyị o nwere agbọghọ nwanne anyị nwaanyị onye ebe anyị tụrụ ime ọsọ gara na mesịrị so dị ime ndị chọọchị akpọ mami ya n'ụlọ ụka na a ga-edeme ya n'oche azụ na nwa ya nọ n'ụlọ ya dịrị ime sa kpọpụtara mami ya tinye n'ụsa anya na-egba mkpe na chọọchị ya savọ fọ ọnwa isii because na nọ na nwunye ya tere ime na wụrụ na ọmụọ ya mụ tụta dịrị ime ga-etee ya ọsọ wụ ya arụ nwa agbọghọ nọ n'ebe nne ya na nna ya dịrị ime ma tegoro ga-abụgoro ka ịmụ amụ mmachi ịkọwa nọ na n'obodo anyị bụ Imo steeti na Hitubom aka nchikwe ọwa arụ n'ebe ahụ
ọsọ nwaanyị nwaanyị nọrọ n'ebe gị tụrụ ime ada ọmụọ ya ma ọmụọ ya ọ ga-amarịrị nwaanyị ma onye kpụma n'ime ụfọdụ na-agwa ọ tụrụ ime ha chụfụ ya si gbakwuru onye ọma gịnị ma ọ dị mma ma ọ dị njọ bet ihe na-eme n'obodo a ugbu a eme ndị Igbo a na-emebisichala omenala Igbo ị ga-afụ famili ọ ga-awụ na di na nwaanyị na-amụtaghị nwa nwoke nwa ha nwaanyị nọrọ n'ebe ha tụrụ ime mkpuke mmụọ ya ọ wụrụ nwoke kama gasị onye tụrụ ime ha ka abịa lụọ ya ha ewere ya dochie n'ọnụ onye mere n'ala Igbo na Igbo niile anụwa arụ but amaghị na nwa ha too ọnwa agaghị emekwasị o toru ebe ụmụ okorobịa ibi ya nọ a ga-ajụzi ka onye bụ nna gị ajụzighị si nwa amụrụ n'iko onye na ihe okwu oyibo na-akpọ bastard ịhụna na nsogbu adịla afụgo m famili ọ bịara ụdị ya mere etolite nwa na-ajụzi mami ya ọ ga-eji onye bụ nne ma o ji onye bụ nne ya tute ya ga-egbu ya daalụ nne nna anyị a ga-abịa n'ebe ị nọ mana tupu ị ga-azanya bụ ajụjụ ka anyị gakọnụ zụta obere ahịa ma chi ya taa. My name is Chiti Temple, Nollywood actor. Keep watching Akwamaka TV, AATV. Don't turn off the dial because I watch it. You see more of my films. Fans, you know what I mean? Watch Akwamaka TV. Anyị echigatala na ezumike ọ bụrụ na ọkịta ka ị na-esonyere anyị ka nakwa ihe mmemme nke anyị na-akpọ ije n'ụwa site na Akwamaka TV. Isiokwu anyị na-eleba anya n'ụbọchị nke taa bụ nwa agbọghọbịa tụtara ime ọghọm na be nna ya. Kedu onye nwe nwa ahụ? Ọ bụ nna ya ka ọ bụ nwoke tụwara ya ime ka ọ bụ onye ga-emesịa bịa n'ọnya bụ nwa agbọghọbịa ya ka anyị na-eleba anya n'ụbọchị nke taa. Nna anyị biko dịka m siri bịa n'ebe ị nọ tupu anyị gaa ezumike ga-azụtụ ahịa ma chinatakwa, kedu ihe ị chere banyere isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Adedeje mba ebe ajụjụ gị amaka na mbụ Igbo niile na-asụ n'olu n'olu ma akpụ ụkwara ya bụrụ otu na be anyị naanị otu ihe na-eme ga-abụ nwaanyị mụọ nwa na be nne ya na-emeghe ego n'isi nne ya ụkwụ nwa bụ agwụ nwa naanị maka ime nwaanyị na-atụ na-adozi ime na-abụ nwaanyị ga-atụ ime n'ọrụ na di o megotu a ọ tụọ ime n'ọnọ be nne ya nke a atụ na be nne ya na be anyị na Anambra ọ dị ụzọ abụọ e nwere nwaanyị nne ya na-akpacha anya ha na-enete ndị be na-akpọ ya enete ha arịa nwere ike bụrụ na nwoke a mụtara nwaanyị ụmụ nwaanyị mụta nwa nwoke ofu nwaanyị n'ụmụ ndị ahụ mụtara ọha ya ọ dịghị eme ihe naanị n'ike nke ya ọ ga-akpọ ụmụnna a na-agbakwa nkwụ nwata nwaanyị ahụ etu esi agba nkwụ nwaanyị lụrụ di naanị nke mere etu a ga-abụ nwa nwaanyị ga-agba ọmụta okwunyere nwa ha naanị onwe oke niile mana nke ị nụtara ebe nwaanyị na-efe warịwarị n'iro ya jite nke ahụ na baghara ekpe ikpe ya ekpe onye nwe nwa ahụ nna m nke nwaanyị ahụ mụtara nwa ọ bụrụ dị na onye ahụ tụbara ime ahụ mesịa chigata azụ bịa ịchọ ịnụ ya naanị nwata nwaanyị ka ọ ga-anụ nwa onye nwe nwa ahụ nna nke nwaanyị nwe nwa nwa m na Chukwu ekwe na ọ dị na be m ntụtụ ime emeghe ego n'isi ya na ọ bụ na Anambra be anyị etu esi eme ya nwa ya mụnwa nwunye o megodu onye ahụ tụwara ime ahụ chụghị ịbịa nụ ya ọ bịaruwe ọnụ ọnya bụ nwa nwata nwaanyị mana nwa ahụ mụtara ụmụnwa nwunye otu a ka ọ dị etu esi eme ya na Anambra Igbo ekene m onye ụcha ntị ya chelụ onye nwere ngwọ Igbo adịghị eke nwaanyị na afọ ime nke mbụ
na nke mbụ obodo m si bịa bụ akpa oke eze na Chioba n'Enugu steeti. Enugu steeti amụọ nwaanyị nne na nna na-azụ nwaanyị otuto nke ịmasị ka ha mata Chineke ma ndị dapụrụ okwukwe ahụ tụrụ ime ọghọm onye nwe nwa abụ onye tọrọ ime onye ga-bịa mechekwa ọnụma nwaanyị abụkwa onye nwe nwa onye nwe nwa bụ onye bụ nwaanyị ahụ atọrọ ime nna nke nwaanyị nna nke nwaanyị ya nwe nwa atọrọ ime ọkpụkpa na-emesịa n'oge gboo o nwere ebe a na-akpọ ọgwụ ndị siri Enugu steeti anya the tradition bụ na a nwere ike mụtasịa nwa n'ụlọ mana ndị ha mụta n'ụlọ enwere oke duto na ha tụrụ ime ọghọm emeghe ego n'isi ya except ma o nwezi onye chọrọ ịbịa that is nsu Igbo Enugu steeti nwere omenala dị iche iche ịbịara nke ọgwụ ịchụ ịnụ nwaanyị na ọgwụ na iji nụrụ nwaanyị na akpọkọja ma ndị ha mụtara ịmara onye mụtara na kpọrọ duru ha chọdụ onye a nụrụ nwaanyị ahụ mere ego isi ya that is ọgwụ be anyị wakpa ugo eze adịghị otu ahụ ọ bụrụ imere ego isi nwaanyị nwere iri ikike ọbụla iji kwado gị bịa nwee nwa ọsọ ya bụrụ ọgatụwara ime ya ọ tụrụ nwetụrụ ime nwaanyị na-ekwu okwu na ya abịa nụ ya nke ahụ adị ime ya akụgo ya maka na ịchọ ịnụ ya mosizi ya na-ekwu okwu tụrụ ime ị ga-abịa n'ụzọ ị ga-esi n'ụzọ bụ ị ga-esi na windo bịa isi na windo bata isikwa na windo pụọ ọnya ụdị Enugu steeti a na-ejiri ubi ka ji were n'aka si na-agagodo n'isi akụkọ ka dị anya akọ nze ajụkwa m n'ebe ị nọ o nwere ihe i kwuru mgbe ị na-ekwu okwu o nwere ihe ịmatụ inyere mere mgbe gara aga banyere nwa agbọghọbịa tụtara ime tee na be unu i wee sị na agbara nne ya mkpe nye ya azụ oche n'ụlọ ụka ọnụ ọnwa 6 wee chighatakwa ajụjụ m bụzi ya bụ nwaanyị bụ mama ya ọ bụ ya bụ onye mejọrọ na eji wee nye azụ uche ma ọ bụ ọnwa 6 ahụ enyere ya eji gbaa ya mkpe ọ bụ ya ga-eme ka ihe mebiri emebi were dị mma ya ajụghị amaka ekwumenyala n'usoro ahụ maka ndị ke ụmụ ha ga na-eto eto ka ha mara ka ha eji gbakwa ndị nne ụfọdụ a na-ele nwa onye ọbụla chọrọ ka nwa ya mebie ga-emebi ịchọ ka nwa gị mebie ọ ga-emebi bedo ụfọdụ ndị nne ụsọ nne na-azụ nwa wụ nna nwoke na-apụ iji aga achọwa ego eji azụ ụmụaka nne nwe ilekọta ụmụ ọ na-awa mere efuzie sọ ndị nwoke ụfọdụ a na-achọ ka nwaanyị ha na-eme mana ụfọdụ na-aghọtazi ya n'ọnọdụ ọzọ si na nwoke na naanị nwoke na-asọfa mba enye nwoke nwaanyị kwesịrị nnọọ na-ele ụlọ na-elekọta ụmụ mgbe nwoke na-apụ nye dịka elekere 5 ọ bụ 6 n'ụtụtụ ị ga-aga ịchụta ya na-eri nwaanyị ejikere soro ya pụọ amanụ m ụmụaka na-etodu ka a ga-esi were zụọ onye na-eme ụmụaka na-eji emebi beta ụdụtụ onye siri dịrị na Naịjirịa na mere nna pụọ bekee na-aghọtala ihe na-emenụ ụmụaka mụọ na ihe ọjọọ o ebe mbiri ụmụaka na-ebiri adịghị mere na ke m gwara na nwaanyị agbara enyere oche azụ ihe gwuru mee ihe ahụ ka ụmụ nwaanyị ndị ka ọzọ were ya mụta ife ya bụ ndị ka ụmụ agbọghọ ha na-etoto edodo ha mara ka esi adụ mma ọdụ ebe ị dokwara na nwa gị ahụ ọdụ doro ya ọdụ niile ị ga-adị ya dịka ị kwuru nwatakịrị ga-emebi n'agbanyeghị ndụmọdụ nne na nna nyere ya n'agbanyeghị ndụmọdụ nne na nna nyere o nwere ọtụtụ ụmụaka na-eme ịzụba ha mgbe ha jere ihe dịka mahadum nnukwu akwụkwọ ha bịa metachaa
oyi dị iche iche ha si ebe a kpafuo ụdị ha adakwasa ihe njizi na-ajụzi ndị Igbo anyị na-eme ihe ahụ ọ bụ nne ya n'ihi na abụ m nne echekwa nne nwere nne ya asị nwa eje metere ya ihe ihere kedụzi ka nne ya ga-esi bụrụ onye ahapụzie ka nsụkwa ya eto ọ na-ewekwa n'iwe ahapụzie ike nyụrụ ahụ kebe isi ọkpọ ada egeje maka m nyere ya aka bata n'ime ya otu o si wee kwu okwu kpụrụ banyere maka na nwa a na-azụ azụ nke ịhụrụ anya ka ihe ekwu maka ya nke ịhụrụ anya ịmarọ enweghị ihe ọzọ ị ga-eme mmadụ bụ mmadụ onweghị na-afụ echi onwekwa anụ nwe ga-apụta na sị na nwa na Chineke nna kere esi abịa n'ụwa na akara aka bụ ga-aka mere mmebi ọ dịghị etu a ụzọ ihe one ma one na-ebute nwata ji emebi anya nne na nna adịghị ebe nwata nọ na mbido maka akwụkwọ nsọ sị gị zie ụzọ ụkpụrụ nke Chineke na oto agaghị atapụ n'ime ya nke ahụ otu ọ bụrụ na nwatakịrị ya na-etolite ekwere ka ụmụaka gị na-atụ nne na nna ka ha bụ ndị na-atụ na egwu ha bụrụ ndị gị na-enye ụlọ nsọpụrụ ọ bụrụ na nwatakịrị nwaanyị bụrụ ọyị gị nna ụmụ ndị nwaanyị abụrụ ọyị m ụmụ nwunye m ụmụ ya ndị nwaanyị abụrụ ọyị ya ihe ọbụla na-eme ya ma ọ bụrụ na ọ na-afụ n'ụwa ọ ga na-eme ihe na-ebute nwata ji eme iwu onwe ghara ihe na-eme na ndị ọ na-ezo ya ezo ebe ọ na-ebido ya bụ na ọ ka bụkwa oke na ọrụ dịrị nne na nna ịga n'obodo nne na nna mana nne karị maka nne na-anọkarị ụmụaka nso na ya na-ekwu okwu ya bụ ndị ibe na-akpọ formative stage mgbe ha na-etolite nne na-anọkarị nso chifụ nwoke amapụ chọọ ihe ụmụaka ga-eri ọ nne ya ọ cheta nna chi abata onwe ihe hụrụ nwa nwaanyị na-eme ma ọ nke nwoke ịkpọ na nwa mere ihe dị etu a mere ihe dị etu a iwere olu nna kụsuo etu o si kwesị ya bụ na ọ bụrụ na obodo ebe ka nsị chọọ ikwu nwatakịrị ọ bụla erubeghị afọ 18 efere ebe a tụrụ ya nga ihe ọ bụla o mere a ga-ajụ ya n'isi nne na nna ya mgbe a ga-asị nwatakịrị eruo ne ịzara ọnụ ya bụ mgbe ọ ga-agafe afọ 18 ndị majority age ya bụ mgbe ọ ka nọ okpuru nne na nna ya ma gị nwa bụ nne nwatakịrị ọzọ tụtara ime ị ga-esi n'ihe mere onye ọzọ wee mara ibe mgbe ụmụ gị na-aga mahadum ebe mgbasasị aka na gwara mahadum anya gị ịtụwara ị na-eru ebe ahụ ihe niile ị kwesịrị ime mee ya abụzie nke ọzọ enwere nke ya akarịkwa gịrị o ụta ma ntọrọ gị mana mgbe anyị na-asị enweghị apụtasị onwe anyị nka di mapụ nwapụ ọbịa nweghị ebe ọ na-eje n'ọghị ga ebe a na-eke isi ebe a na-akụ asịrị ma oje ebe a na-ebe mbọ oje ebe a na-eme ife na ọ bụrụ onye nwere aka ọrụ ya ọrụ arụ enweghị asị oke na ọkarịa wuma na ikpe amara ya mana enwe ndị enweghị ha na-arụ mana amafịa n'ụlọ di eti ya n'isi na-eru ọ bụrụ ohere ọ ga-eji ga aga striti niile na ebe na-ekwu ndị na-eto adịkwa o nwere ihe unu kwuru mgbe unu na-ekwu okwu nchọrọ ka unu tinye ọnụ ofuma na nwa agbọghọbịa tụtara ime ọghọm na be nna ya na ọ bụ nna nwa ya bụ nwa amụtara na o mesigodu nwoke atụwara imebi ịnụ ya na ọmakpọ nwa ya dịka o si wee dị n'ala Igbo na ụfọdụ ebe dịka o si wee dị eziokwu na ọghọm ya bụ ihe emego ha mana o mechazie esizi ka ebezie nụrụzi ya bụ nwa asịkwazi na ya kpọọ ya nwa biko gịnị bụzi okwukwe ya bụ nwatakịrị na ọ bụrụ na ọ na-afụ nne na nna ya ka ha bi dịka di na nwunye a na-agwa ha a na-eme ka ha mata na onye a bụ nne gị na nna gị na ọha mụtara gị mana ị gaghị eso ha wee biri. Igbo ọma na-ege ntị abịakwa m ọzọ onye ji egwuregwu ga-ekwutecha na uche na-abụ otu o mere ore etu a arụrụ otu ahụ nke ọ bụ zuo megara ọchake okwu m bụ na omenala na be anya kwugo eze adịghị ka nwaanyị n'afọ ime nke mbụ ihe ọ sọkwara o nwere nwoke achịkwuru egwu a na-ede si mma ede ọnụ si metụ onye dị mma enyi maka ọnụnụ ọ bụghị ịbịa
ịbịa ka jezuru nwaanyị n'ori ọrịba nwaanyị gara nwaanyị atụtụ ime ị chọrọ ya ime ya ọ mụzie nwaanyị etobezie chụwa ka ọwụwa mmadụ ịbịazie n'azụ gbatajikwara afụfụ si ka ọ bịakwara nwa mba sọọsọ n'ụzọ ihe a ga-esi bụrụ ife bụ ma ọ bụrụ na nne na nna mụrụ nwata nwaanyị atụrụ ime ọghọm n'ebe anya fụ na afụfụ dubefa ọ na ndị a mụrụ amụ nwoke ejigbo ezo ha onye webasị oke kudochi ọkwa mgbe aka dị ime o mgbe aka ya ka mụrụ amụ ma ọkwa na onye a na-abịa ọnụnụ ọkwa ka amụzigoro amụ wesị ebe o si otu a mgba ebe ọ na ọbịa gị nụ si ike nye nwaanyị a n'afọ ime na bụrụ nke ya amụrụ nwoke amụrụ nwaanyị abụrụ ya nwa nọt amụcha nwa tacha afụfụ tụcha ọsịzie na ọchọgwa ịbịa nụ bebi na ọfụrụ amụrụ nwoke nwere amụrụ ejima ọbịa ka o zotu agbọrọ ka o zotu uru mba ajụjụ m bụ daalụ ajụjụ m bụ ebe nwoke ahụ tụwara ya bụ nwa agbọghọbịa ime o lechazie ka tinye taa na mgbe ọ bịara ime ego ya bụ nwaanyị mgbe ọ tụwara ime achọpụta na ọ dị ime a na-eme ọyị o mechazie ọmkpasị ya ngwa na ya ihe ekebe ego nwaanyị ya n'afọ ime ọmụọ nwaanyị mana o meghe ego n'isi ya o mechazie ebezi n'ozi ya bụ nwa agbọghọbịa ya bụrụ na ebe enweghị nkwekọrịta ọ bezi na onye bụ nwa agbọghọbịa dịka o siri wee dị na bụ unu ka isi wee kwu nọọ nna nwaanyị nye nwa asị mba na ị ya akpọrọ nwaanyị laba ma ego nwunye gị kpọrọ laba mana nwa ọ mụtara anyị mgbe emebeghị ego n'isi ya na ịma akpọ ya were laa gịnị bụzi okwukwe ya bụ nwatakịrị kedu ya bụ ọnọdụ ya bụ nwata na ọmalite ihe a na-agwa ya na nwa agbọghọbịa na nwa okorobịa na ọha amụghị mana ka o siri wee dị na ị gaghị eso ha were laa n'ọmụmụ gị tupu ịza ya ajụjụ ka echekwaza ya ọchịghata. Looking for a show that can make you laugh away your sorrow or even crack your ribs? Well, look no further. Akwamaka Production Limited presents Akwamaka Stand-Up Comedy. Get ready for some of the craziest comedians ever every Saturday by 11 a.m. via our social media platform. For sponsorship and advert placement, contact us on the numbers showing on your screen. Akwamaka Stand-Up Comedy. Don't miss it. anyị echigatala azụ na azụmahịa ọbụla na-esonyere anyị gba anyị ka nọkwa na ihe mmemme nke anyị na-akpọ ije n'ụwa site na Akwamaka TV. aka m kwa nwanne m nwaanyị Esther Ugonweja dejeje mba isiokwu anyị ji wee nọrọ ebe a taa ọ bụ na ilezi anyị ga-afụ ndị nze na ọzọ nọ ebe a na-atụnye ọnụ n'omenala Igbo n'ihi na isiokwu anyị jiri bịa taa bụ isiokwu gbara ezigbote ọkpụrụkpụ ya bụ isiokwu bụ ka o si wee dị nwa agbọghọbịa tụtara ime na nna ya ume ọghọm na-emeghe ego n'isi ya onye nwe nwa ọ bụ nna nwaanyị ka ọ wụ onye tụwara ime ka ọ wee ga-emecha bịa mụọ ya dịka si bụ ejọ kedu ọnọdụ ya bụ nwatakịrị darịrị nne na be anyị nwaanyị nwere nsogbu onweghị nsogbu na be anyị nwere nsogbu kọwaa ọfụma ife nkọwa mbụ na ndị a na-adọ aka na ntị bụ nwata nwoke na-ejekwu nwaanyị enwere usoro ma akwụkwọ nsọ omenala obodo niile si dosa nwoke chọrọ ịmụta nwa ga-esi wee so wee nweta nwa usoro ya bụ nke mbụ na ịnụrụ nwaanyị ma echi inwe nwa na ịnụrụ nwaanyị nke abụọ n'ime ndị obodo na-akpa adoption ọ bụ ha na ịnụrụ nwaanyị ime ha adoption inwe ọkwa nwa na be anyị enweghị nwa m nwa gị ya bụ na ignorance of law etu ndị obodo wee sị is not an excuse ndị a na-adọ nwoke chọrọ inwe nwa na-efegharị mana nwatakịrị nwa mụrụ amụ onweghị ihe o mere were bịa ụwa onweghị ihe o mere na be anyị aka ya dị ọcha nna nne nwata nwaanyị ahụ tụtara ime ọ nna enwe nwa
nwa a nwere oke na be anyị n'obodo ndị ọzọ ụfọdụ Igbo ndị ọzọ nwa anyị nwere oke mana na be anyị o nwere oke na oyibezie ya bụ nwatakịrị agwara gị na ọdụ ụzọ na-abụ enweghị nwaanyị nwere ike isi n'obe nna ya wee mụọ nwa mana nke anyị na-ekwu maka ya bụ nke ghọrọ ya aghọ nke abụghị onye agbara nkwụ ya nwata nwaanyị ahụ nwata nwoke ahụ zuru oke na be anyị otu anyị si eme ya maka na ọpịpịa dịrị nwata nwaanyị ọpịpịa nwetara obi ihere ga-eme ya maka ihe arụ ka ọ bụ tetara ime na be nna gị emeghe ego n'isi gị ihere ahụ bụ ọpịpịa dịrị gịnị dịrịkwana ndị na nna a na-atakwa ụta na o nwere oke ha nwere na akparamagwa nwa akpara ihere dịrị nke nwoke bụ enwere ike ije na be gị ma mụtazi ọzọ maọbụ ije na be gị ịmụta abụọ ịma mụtazi efu nke ahụ mụrụ ebe ọzọ ka o mechara bụrụ ezu bụrụ dike na asa bụ nnukwu ide na inwe nwa ahụ bụ ọbịa dịrị gị dịka o si wee kwu ngwa ọ na-ekwu okwu ọ mara ọmatụ enwere na be anyị ya mere ruo n'afọ 27 nwanne anyị nwoke gara ọrụ oyibo were ebe a chapụta ofu nwata nwaanyị ha na-agba ebere a wee na-agwa ya bịa ka ị were ofu kpọtụrụ mmanya jekwu nna nke nwaanyị ka egwu ya n'ọgụ ị chọrọ ịnụ nwa ya nwaanyị ọ na-eme na ya na-arụ oyibo na mụọ mbụ mụọ abụọ mụọ atọ mụọ anọ mụọ ise mụọ isii mụọ asaa n'uju oruzie mgbe ọ chọrọ ọrụ polisi ka ya natawazi ya mgbe ahụ natawa mkpọrọzie wegwazie kpọkọzie ụmụnna ka anyị jezie ka ezie eme ego nwaanyị onye ị na-eji eme ego nwaanyị na biya ihe ọ mụtara ọgwụ ụmụ na atọ agha rie otu mgbe a nọrọ agha ọfọ ya bụ nwata nwaanyị na ofu nke ọzọ ofu nke ahụ fọrọ bụrụ nke obere karịa etolite den nwa ya nwaanyị jere ọrụ oyibo ebe o jere iku nwa chọrọ ụmụ na asa anata ụmụ nwoke nọ nwaanyị na-atọ be nwoke ejuna apụtazi ebe a ga-eme ego nwaanyị nwoke ya kpọọ ka ya kpọọ oku nke nwaanyị ọ kpọrọ pụta akpọ ụmụ mmadụ riri ụmụ ọkụkọ so epụta ọsị ụmụazị ga-edo ụmụazị ga-edo a ọsị nke nwaanyị ga-edo ọsị nke nwaanyị ga-edo a ndebe anyị nọ juo ya ebe 1975 ọsị ya na ụmụnna na ndị echichi nọcha egbuchara udu ndị mụ omenala ndị echichi nọ ọsị ya ụmụnna nọọnụ na-anọ n'ihu n'ukwuru na mmanya bịara ije ha ana na ana ekesa mmanya na anyụ na okwu n'ukwu ọrụ maka onye a ya nke nwaanyị na nsogbu adịghọ si kwube ma ọ ma ndị anọ ebe a na onwe okwu eji eje ebe ahụ ọsịkwa egetụ mmadụ bere ọhụrụ ụnyaahụ ọ bụrụ etu oge si wee na-ene anya ụmụazụ na-asa bụọ ya n'aka anya mmiri nna ya maka nna ya nọ nna ikuni ya sị na ọ bụrụ na eso ya bịa ọ dịghị na achọghọ ịkwado nwa ebe ọ nọ nwaanyị na anyị mana etu ọ ga-adị becha akụpe kene nwoke ọ bịara besi na nwoke ka ịwụ na anyị gwara nwa nwoke agwa na obere agwa ihe niile were na wafta nke a mechazi nyezi ọnụ nwaanyị ọzọ uru o nweziri ya bụ na-emesizi ya ụmụaka ahụ ụmụ asaa ahụ ọ mụrụ ofu onye nke ada onye nụrụ ya nụ were bụrụ ide dị egwu n'aba ha meziri ebe ha ka fụ nwoke ahụ mụrụ ha dịka nna ha mana ebe ibe ha haza afa ya ha na-haza afa nna nna ya mana ha jere ebe nna ha hụ mụrụ ha nụ rụọ ọrụ ya ụlọ ihe meziri ya bụ ndị ụmụaka ndị ahụ nna ha mụtaziri mgbe ọnụzi nwaanyị bụ nke ndị anyezi aka zụọ ha ncha omenala Igbo anyị asịkwara n'ike kedu ihe i chere na bụ unu ọnụ nweghị dị ka a ga-esi wee sị ka n'ụwa kịta anyị nọ n'ime onwezi ka esi eme ya n'ihi na ama m ụmụaka ahụ ịnọ be nna ha be nna ha ochie mmakpọ ya nna ha ochie be nna ha ochie nna nne ha nọrọ ebe ahụ na-elejere nne na nna ha anya ebiri ha dịka di na nwunye a na-eme ka ha ghọta na ebe a na ụlọ anyị eje ebe dị ịta na ụlọ anyị aza afa dị ịta kedu ka unu chere ya bụ ụmụaka ga-esi wee ka mmụọ ha ga-esi wee dị banyere ya bụ omenala na mbụ enwere ndị chọrọ ka m kwuo ndị Igbo tiri ilu si na nkụ esi esi nri na-adị na mba na-esiri mba ha nri ọ ma kọwala ka ha si eme na be gị ka m gwere okwe onwe m makwa atụtụ nne m mụrụ 12
6 nwoke 6 nwaanyị 6 nke ikpeazụ anyị na nwaanyị o nwere ofu nwoke ya na ya na-emekọ ọrụ ọsọ ga-alụ ya pere ịmana ọnụ ụmụ nwoke a na-atọ ụtọ ọtụmime bụ ọtụmara ime ha ọwụ na nke nwoke ji ha aka ọ na-atọ ụjọ nwanne m nwaanyị nọrọ n'ebe a na mụọ nwa ya megwu nne ji mmiri ya n'afọ ọnwa ọnwụ ma ọbara a ga-achụfunye ama m mgbe ọbụla o siri dịrị onye nwe nwa ga-abịakwa chọrọ nwa ọmụọ nwa ọwụrụ nwa nwoke mere ego o mebere ego kakwa n'imo ka ị na-ekwu ihe yes ma wee ji mma gba asị nwa ọkpara nwa ezi anasọ mgbe anya na-eme echikom echichi anụ ama mgbe ọ wụsịrị wụrụ nwa ha nwa bọsa ama onye tụmara nwanne nwaanyị ime ama m onye ọwụ ka a mụrụ nwa afọ onye ha tụmara ime ga-ejiri rejista ya na hospital na n'ụlọ ọgwụ naanị mebirire a nabatara nwanne anyị nwaanyị ọghọm ọnụ berebere the boys a na-eje Malaysia ebere wọshia ya odemere onwe ya masọwa ọnụ ụmụ gaa mgbe ọ mụchara nwa a na-azụ nwa na-azụ ya na praịmarị skuul na-eme show ama m na nwoke ahụ eji ha aka ụjọ na-akpọkwanye ya o nwechakwa ọ na ọnụ nsị m batara ọ na-agba mebi m nwere ike iwe na ihe mebiri nwanne m nwaanyị mgbe etu oke emechasịrị mejikwata onwe ya ọbịa na ya kwadoro ịbịa bụ ịkpọrọ nwunye ya dịta ogbenala anyị siri dịrị ọbịa bụrụ mmanya buzo mmanya ịnọ ahịa na kpọ ndị ebe anyị enye ya lis ma omenala na everything wishi nwaanyị ọ gbara nkwụ ya ka mma gozie nwunye ya na ya nwa mgbapụta nke nwoke adị n'ahịa gozie ya sịlego nwa gị imezu ole omenala ọkpọrọ nwa ya la na n'imo yes n'ebe anyị imo niile igbo ọma na-ege ntị ka m gbọtụ isi bikos nwanụ onye iji na-ekwu ife ndị agwụ laki n'ebe anyị ọwụ ihere na famili ahụ nwa ọzọ nwere ndị Igbo na-amaghị nwa mụrụ n'ebe unu nwanne nwaanyị tụrụ ime emebe unu na-enwe ọdachie na nke nwa amụrụ laki nwa mmụọ ha nwa na-eprogresi ya na gara ha n'ihu na da famili ahụ karịa ndị kewu ndị amụrụ ebe ahụ ịma ihe Igbo niile nwere omenala nke ha dị mma gwa irili ndị ebe a na-edema nwa a na-akpọ nwa onye ọzọ ọsọgwaghị anya pịa gị ibi na iji ga adị mgbe ọ nwụrụ iji too a ga-asị nekwe onye mara ime bịa kpọrọ nwa gị obodo niile nwechara na-ekwu na nwaanyị atụsọba isi nwaanyị nọrọ n'ebe nna ya tụrụ ime mụọ nwa ọ wụrụ nwa nwoke na ọ ga-akpụ ya betu nwoke a ga-abịakwa bịa eme ya bịa kpọrọ nwaanyị ya ejedezie nwa ọ mụrụ na echiche mba ọ kwesịrị ime n'ala Igbo o nwere ihe o kwuru ebe a na ebe na mgbe a na-emebi iwu enwe onye iwere okwute na aga bịa ụmụ ahịa ma okwute ebe ọ dịzi ya ga-ada n'ime n'izie ya bụ ịtọkwa ụtọ zụpụ aghụghọ ebe otu oge adịghị bụ ebe bụ okeke bụ na-egbudo anya mee ya etu ahụ ọbadebe oke afọ na-emegharị bịa mara onye mere oke ka emere oke afọ
nwunne o nweghị mgbe anyị ji kwedo na be anyị na o kwesịrị ekwesị ka nwaanyị nọdụ be nna ya mụọ nwa o meghana ntaramahụhụ dị ọ ga-adịrịrị ntaramahụhụ ahụ ga-adịrị na ihere bịara nne na nna nwaanyị nwoke nwe nwa ọ bụ ihe kwuru ihe etu esi anụ nwaanyị dị ife ahụ nwa agbaghị onwe enweghị mere ezi nwaanyị ọ bụ na ọ eziokwu na etu esi eme ya ije Cameroon epụta na steeti kwụsị tụba nwaanyị ime mmechi ije kpọrọ ije na Ghana ebe kwụsị ịtụba nwaanyị ime maka ọgụ ọmụnwa ka ị na-amụrụ ebe ị mụrụ nwa kpọrọ abịa na nke ịga n'ihu ọ na-ekwu a na-aga n'ihu ihe kpatara nke ahụ bụ na mpaghara obodo dị iche iche a na-ekpenye ha mkpagbu ha enwe nkwuwa okwu ịghọtara Chineke abụghị ụmụaka amaghị onye ahụ enweghị oke maka ekebe ana otu abịa si wee kwụrụ na ata ike ịjụ ya ọ sị gị na ekebe ana na nwa ahụ ama nwa oke gịnị ya bụ ihe nketa Chineke ya gozi nwa ahụ ego ya dị ya n'aka unu ekebe ahụ ekere ya onwe ego ji agbara nke ya onye ka o ji abịa ije n'obodo dị iche iche ndị ahụ ndị a na-emegbu emegbu onye ama Chukwu ọ na-efe ma ị kpọkwara Chineke na a na-enweta mkpagbu n'aka mmadụ kpọghara Chineke ọ gbawa gị aka o jere gị ibe na Igbo ebe a na-asị usu asị ije ogbe nwere na-asị ọha na-abụ ụba nwanne nwaanyị nọrọ n'ebe nwaanyị nọrọ n'ebe ha otu ime ọghọm mụọ ya nna akpọrọ nwa ahụ nwere ike isi igwe n'obodo ha omenala bụ omenala ọ bụ omenelu ọ dị ka nwaanyị ọ na anụbata asị nwaanyị o nwere oge gboo ndị nwaanyị tupu ị gaa n'iru ka ajịkwazụ ahịa ma chịghata. Hello, everyone out there. I want to advise you to keep watching Akwa Amaka TV. It's the latest TV in town, right? Keep watching. I watch every day. I don't do any other thing than watch AA TV. Don't forget. Igbo Igbo anyị echighatala na azụmahịa. N'ezi anyị fụrụ anya bụ okwu na-arịzi ibe enu. O nwere ihe na-ekwu tupu anyị agazụ ahịa. Ya, okwu na-ekwu bụ na oge gboo ka a na-anụ nwaanyị ọfụrụ. Ọbata nwaanyị ọfụrụ. Nwaanyị eje mara ndị nwunye di ya. Nwaanyị je were azịza na aza mbala. A na-akpọ ife ana. Na-efesi ana. Ndị a dị ebe nke ahụ ejikuwe mmiri wetị na-eku mmiri. Wetị na-akpa nkụ. Ma tụdị orisi arịzi. Wetị na-ebezie kịta si ebe ebute nnu na mineral wee nabata nwaanyị ahụ na nwunye di tradition omenala ka ọ bụ dị na anụzi nwaanyị wee na obedi n'ụlọ mụta nwa onye nwe nwa bụ nna nwa fasa mere ego nwa ahụ tokwe nwa ahụ ama nzọrọ onye nna ya mụtara n'ụlọ nnụ nwaanyị oke ọnọdụ nwa ahụ bụ na ọnya bụ fichaa aka na ntị afọ a na-ata fie aka na ntị nwaanyị na-eto mba ọ bụrụ ihe nsogbu na nne ga na-adọ nwa ya aka na ntị maka nne na nwaanyị na-anọkarị nne mgbe nwe na nsọ nne mgbe nwe ya nọ na nsọ nne ga-asị nwa ya ka fugodi ya nwoke ama mbịa ka ọsịkọfịa nwa nwaanyị ihe nwoke ga na-adụ nwa nwoke ọdụgụ ọrụ ndị otu na-eso ndị ori ntọrị mmadụ ndị bụ mmadụ ya ka nwoke na-atụ mmadụ aka ijebe uche dị anya ọpịa ọ na-arụwa aka sị nwa ya si akpa apụta a sị na nwa na-achọ ịma ihe ga na-ege ntị mgbe ndị nna ha nọ na adụ ha ndụmọdụ ọ na-ege ntị ijiji anaghị anụ ihe na-eso ụzọ na niile nwaanyị nwere akpịrị oke akpịrị ihe ọchụchọ nwaanyị na-ama n'ọnya ha na-amakarị n'ọnya mgbe a ga na-ekwewu nkwa ihe ịfụ anya ihe ijighị ihe ime ọ na-agụ mgbe anyị na-ama n'ọnya nkwa anyị ekwere emezu ozi ya mgbe anyị mee ome wee bịa kedu ka isi fụnya bụ omenala na-asị gị ọ jụrụ ajụjụ o ziri enyizi na o ziri ezi maka ụbọchị ọzọ anyị ekwuo a na-ekwu omenala ekwu omenala onye na-akpọ ọdịnala onye ga na-akpọ omenala nke a bụ ọdịnala ọ bụghị omenala ihe ji wee gbado ya were fụ ya bụ na ekwenukwu ana akwụkwọ nsọ ọgwụ nke mbụ no sinner shall go unpunished onwe ebe ọzọ emedobere ya enweghị isi mecha ya gbakọ aka mmadụ ga-atara afụfụ ihe ọ bụ ihe ọbụla bụ ihe ọjọọ ya mere eme nwatakịrị ahụ ọ ya ọwụ product of the sin onweghịzi ihe ọhịa emedobe ya bụ nwa is unfortunate
Chukwu a sị na Chineke fọrọ onye ọbụla n'anya ka ezi onye nwere onye Amerịka fọrọ ndị Ukraine fọrọ ndị Iraq bọmbụ ya tụrụ na Ukraine nwe ndị ogburu nwee ndị sọvaịvụl ya ochiri kwakwara ha sị ihe niile abụghị gịnị faith ihe ọha eji kpuchi igwe etu o si wee jụ bụ gịnị e nwere onye ma Chukwu ma mmadụ ma mmụọ nabatara ọmụmụ amụrụ ya na ọ gara ụzọ gara aga mana ya nwere onwe ya ọmụmụ ya agaghị n'ụzọ gara aga mana Chineke ha sị na a ga-egbu ya egbu ọ ga-adị ndụ n'igwu Chineke ekwu na ga-egbu ya egbu ọ ga-adị ndụ mana n'elu naanị mana ọ bụzi na iwu nke Chineke bịazie ọfụma n'ebe nwa ahụ nọ enweghị ihe ọbụla gbasara echichi a ga-echi gbasara Chineke ọma nchi ọ bụrụ chichi fada ọ ya echi ajụjụ nke ọ jụrụ maka iche echichi mgbe jụọ esi ya ị makwa na nwaanyị mere ego nwaanyị nwoke mere ego n'isi ya ha na-abụ eso okwu nwaanyị a na-abịa nna ya nọzi ebe nna ya ma nwoke ọzọ anụọ ya mụọ ụmụ 200 mana ego ahụ eme n'isi nwaanyị ahụ ewechighị ya azụ ọ nwoke ahụ mere ego ya mbụ nwe ụmụ niile ahụ ọ betu akọdụ ụmụ niile otu akọdụ mana iwechighị ego ahụ azụ ọ nwoke ahụ nụrụ ya mbụ ịchọ ya na nwaanyị ije were onye ka eji that bright price ngo ebe anyị na-akpọ ya bụ ngọ nwaanyị ọ bụla ime ha ego n'isi ya ọ bụghị nwe nwa nke ọ bụla ime ego n'isi ya gbaghị ego ahụ enyechighaghị ya azụ ya si ebe a mụrụ ụmụ ruo ka ụwa ha ọnwa ha 2000 go nwe ha nja etu o si wepụrụ na be anyị were ma ọgbọghọ ụmụ ma ọ ya fịa nwa ego n'isi ya omenala Igbo sikwere n'ike ọ dị ka anyị nọwazie n'ihi na ịkpọta ndị mma omenala Igbo a na-atụ ọnụ n'okwu ihe a na-adaba ọ na-akụzi ịkwa anyị na-akụzi ọ bụ na itinye m ọnụ n'okwu a anyị agaala ala taa ikwu na ka o siri dị na n'agbanyeghị etu omenala ọdịnala asịrị wee dị kedu ihe ị nwere ịgwa nne na nna ma ọ bụ okorobịa na agbọghọbịa fụrụ nwa ha n'ọnọdụ ndụmọdụ nwere ike ịgwa n'otu nkeji ị ga-emekwa otu ya na emekwa otu ya ọdụmọdụ m ga-enye nne na nna karịcha nne oge mbụ ọsọ wee mebiele na oge mbụ ndị nna anyị na-eto na ụmụ agbọghọ dị iche na otite ka ụmụaka amụrụ ugbu a na-eto because maka ndị nne mbụ nne anyị ha gba lụrụ ha ụzọ esi ejike dị iche n'ụzọ ụmụ anyị ndị ka ugbu a si ejike maka oge mbụ nne anyị mụrụ anyị tiri sketi ọ ndị a na-agbatụcha betu ụmụ anyị dịka ha na-alụzi abatazi a na-akpa achịbọ nne mụrụ ha na-agba ọtọ na-aga ụmụ ha were ekwe na-esoro ụkpụrụ nne ha sogbe nne na-agba ọtọ na-aga n'ụzọ ka ị chere ka nwa gị ọ ga-agbara ọtọ na-eso onye a mere ụmụaka aka ugbu a ji emebisi eziokwu ọ dị mana ọ dịtụzighị ire etozi n'oge mbụ etozi n'oge mbụ ya mụrụ ihe ọ na-ekwu bụ ma nne ma nna mana ọ kachasị na be anyị a na-aka adọ nwoke aka na ntị ọfịa ọbụla na-asọ nkata ipụrụ ero nkata ga-abata ya enwere otu ị ga-esi kwado onwe gị mmadụ na-eghe anya ọma mgbago obodo anya nwee otu ị ga-esi kwado onwe gị mmadụ na-eghe anya ọ mara gị ife ị na-achọ ya agwa gị ya so na ihe na-ekwu bụ nwoke ọbụla achọghọ ịkwa akwa arịrị maka ịtasị ya ofu nwoke batara ebe a na-agba nkwụ ebe a na-eme agba nkwụ nwaanyị ya jerue nwa ọ mụrụ ebe ọzọ be unu adịrị ya o je ebe nwa mụrụ ebe ọzọ na-akpọ ịdadị ịdadị gorie moto mere ebe o je ebe a na-eche unu arụrụ ebe a ọ ma na mmadụ na-eso ya n'azụ ebe o bu baịsikụl ya na ihe mere onwe m ihe o kwuru na ihe abụọ ọbara ya ọ na ebe ọzọ ka a mụrụ ya be nne onye ahụ ọrụ ọnụ ụlọ mbụ nwoke ahụ nke ọ mụtazi na biya adaka na-achị ka ị ghara ịkpa makara ahụ jisie aka ike ọdịdị onwe gị
ekwere ka ụdị ọghọm agụ gị maka afụfụ dịrị ya ka ọ ghara inwe onye a ga-atụ ụta enweghị onye afọ emere iwu otu ọgọ dị n'ala Igbo ọ bụkọ ha m n'ọnụ. Na njedebe a sị nwata gọọmenti ebe ọ na-eje agwa m ihe oge kwu ma ruo otu a ifu nwaanyị ya anụ inegodu nne nwunye wu igwe mara ka nwunye wu ya adị o sogbapụ gịnị ka onye a kwuru ifu nne nwunye gị igwe mara nwaanyị na-agba ọtọ gị ya ka onye a ga-adị. ụfọdụ mareji nwaanyị a na-alụ na mareji arenji o nwere ike nwaanyị nwoke na-eme ọyị ya fụtara anya ahụ ya nwaanyị ọ na-eme na so ka ọ dị ka amaghị ya so ọ na-adị mkpa ka nwaanyị na-aka azụkarị ụmụ karịa nwoke anụ nwaanyị ka ụmụaka ma nwoke na-aka erubere isi maka na-adị anakarị nwaanyị na-agba mgbe ụmụ ya kara ije dị anya nwaanyị arụ anya ruru anya so ọ na-adị mkpa n'ala Igbo ka nwaanyị na-enye nwa ya ma nwoke ndụmọdụ maka ebe nwoke na-abara nna ya mba ihe nne ya gwara ya maka nne ya maka ọnwụ na nwa ya bara nna ya mba nne ya kụjọ ọnya si mapara papa ya ka nwa na mọsọ ọzọ mmiri bata nwa na-abara nna ya mba ma ya na-agbara okwu ọsọ bụ ọsọ anya tụpụ ya banye eme nke ọ nawa azụwa azụ n'ụzọ kwesịrị ekwesị otu a ka ọ dị mgbe nwatakịrị nwaanyị ga-apụta gotere ụmụ ya na-erekọta piza na ihe niile ịtọzie ọsị ma ọ bụ kamere nka unu anadara fere amụrefu otu ahụ ka osi amụrefu ofu mbọsị ahịa na-agwa ebe ọha mgbe ahịa were ebe ọha onwe gị Igbo a ga-eji ebe ahụ ka ọ dị mbọsị ọzọkwa. daalụ n'orinne obi dị anyị ụtọ nnukwu kunu si wee tinye ọnụ n'okwu a ọkara ka esi na ya bụ omenala adịghọzi ọ dị mana ọ dọzi ire ka edi ka esi a na-enwezi ntụgharị obi ka m bịa ogwe nchọ spọt oge gboo ọ bụ na nwaanyị a na-anụ anụ tutu ime ọwụ di ya tụwara ya nwaanyị ha mamụ nwaanyị ha ga-anọgide n'ime nnepụ ọrụ ndị oyibo ọ na-akpụcha ọntị o were ọnụ ya wee kwupụta si na ime na ọkwa di ya tụwara ya oge gboo ọ daba anya so ọ kaba na omenala dị kama nọọ ndị kịta abịazie a na-akpụ ya new generation abịa ka emebi ụhọrọ omenala ka e wee nwee izi pasị mana ọ dịrị otu ahụ so oge gboo mụnwa na-adị nwaasị nwaanyị mụ ma ụmụ niile mụtara ịsọpụ wee dị n'iti ya na ugbu a na ọmaka ma ọ ma agba egwu na ọ na-eme ihe okorobịa ihe dị mkpa ịzụta agbụrụ ahụ zi ma ọ ya agba ahụrụ nsogbu so ọ dị abịa na nke m na-etinye na otu okwu na ọ bụrụ na o nweghị okwu mgbe ọ na-ekwu okwu na mbido ọ sị na nne na nna nweziri ike abịa na nkwenye onye nke tụwara nwa nwaanyị ime abịa ịnụ ya ha nwere onwe ha n'aka nke ha sị maka ọnụ mmadụ ọnụ mmụọ mgbe ahụ ha sị mba na ịma nụ ya onweghị iji ya aga aga mara ọ na-agbakọtasị oke ngwanụ biko na ebe ọ dịgoro etu a onye atụgharị ya ime adị ya chọkwara ịnụ ya ka ọ gharịkwa na ya bụ maka ụfọdụ ndị obodo na-edage na be ha etu o si wekawa na ọ ga-abụ ihe esemokwu ma nwa ahụ nọdebe nne ya ya na ndị amụrụ n'ụlọ ahụ ndị amụziri amụzi eji ha azọba ya azọba na be ha mana be ya dị azọ ya mana ebe ọ bụ na nne ha tụgharị ime ha n'ofu onye ahụ mana ọ bụ na ọ bụ onye tụgharị nne ya ime bịara onweghị ebe ga-akpọnye ya ma ọ bụ ka abụzi na mkpọkọrịta a na-emekwazi ya etu ahụ ugbu a ọ na-aga Igbo ndị ọma ọ na-afụgonu ka o si wee gaa n'ụbọchị nke taa ndị nze na ọzọ anyị nwere ebe a tụnyego ọrụ n'okwu wee kwue ka o siri wee dị n'ala Igbo na Imo steeti na Anambra na Enugu kama okwu niile ha kwuru n'ụbọchị nke taa ofu ihe ka ha niile na-arụtụ aka na ihe ọbụla bụ ihe ọjọọ imetere n'aka gị na ụgwọ ọrụ mere gịnị so ya afụfụ otokwu ya ya bụ mgbe ị na-aga ije nwa gị bụ nwa okorobịa gị nwa agbọghọbịa marakwa amara na ị na-ekere onwe gị afụfụ na-ekere nwunye gị nwa agbọghọbịa afụfụ na-ekekwara ya bụ nwatakịrị amụtara amụta afụfụ ọ bụrụ na nne na nna nke nwaanyị ekwekọtaghịzi na
ị ga-akpọrọ nwa wee na gịnị ga-abụzi okwukwe ya bụ nwatakịrị ịnọrọ be gị na nwunye ya nọrọ ị na-ele nwa ị mụrụ amụ ọ nọrọ na be onye ọzọ ihe eji na-ekwu ya abụọ nke onye na-eme ya mezie ya ọfụma ịmara ụzọ ziri ezi ime ya meta onye dị mmụọ enyi maka gịnị maka ọnụnụ ndụmọdụ enwere taa bụ ọ bụrụ na gị bụ nwa okorobịa na-ayị nwa agbọghọbịa ị na-esi anya ma na ọ dịghị mmụọ ọnụnụ mee gịnị were mma gị tinye n'ọbụ ghara ije eme gịnị ibechapụ kpaka ihe ya bụ nwa agbọghọbịa alazie ọ bụrụ ka o si wee dị ma ọ bụ onwezie nwa ịkpọpụtara ya bụ nwa na efegharịzi onwe enu eri aka a na-eri aka gị bụ nwa agbọghọbịa na-eme pịọm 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 agbagha anaghị nke a n'ihu ikpere imejaa ihe a na-ekwukwe ya bụ nke onye na-eme ya mara na afụfụ dịrị ya dịka o si wee dị n'ala Igbo anyị n'ihi na ọ nwere ezinụlọ ya bụ ha nechaa ya anyị ekweta asị na ya bụ nwa ya anọ gbara aka ghọrọ ịrọ ọ bụrụ na ịlazie na be di gị na ọ bụrụ na nwoke a mechaa bịa nụrụ gị ịmụtazi ha ọzọ gbara aka mana ị na-enye nwa mụrụ amụ ọ bụrụghị ọ nọ nso eru aka gịnị na a na-ekwu n'ụbọchị nke taa bụ nke onye na-eme ya na gịnị ya ihe ịsa n'anya ya mụrụ anya daalụnụ ọ bụrụ ka anyị ga-esi wee kwachi ije n'ụwa nke ụbọchị nke taa aka m kọ nwanne gị nwaanyị Esther Ugonweje Adaeje Jemba anyị ga-ejikwa isiokwu ọzọ wee bịakwa n'izu ụka ọzọ na-abịa biko nụ chebikwa na anyị ga-abịakwa site na Amaka TV anyị ekelekwa ndị kpara ya aka n'igwe na-asị ya gazienụ ngwanụ ka o mesịanụ Igbo bụ Igbo ekele m ụnụ ọhaneze ndị Igbo asị m nke onye chiri ya zere nke onye na-emebi ihe ọma ya gaziere ya afọ m bụ Esther Ugonweje Adaeje Jemba gịnị ka m ji wee bịa asị m biko dododo ka m nye ụnụ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere m site na Amaka TV m ga na-ewetara na ihe mmemme nke a na-akpọ ije n'ụwa ịma na ụwa anyị nọ n'ime ọtụtụ ihe na-eme nke dị mma na-eme nke dị njọ na-eme kama na anyị lesiri anya site na Amaka TV wesị ka anyị na-leba anya na ọtụtụ ihe na-eme n'ụwa anyị bi n'ime ma na-enyochakwa wee mara ka anyị ga-esi wee mee ka ihe niile na-agazi nke ọma n'ebe anyị na-aza anyị n'ebe anyị na-arụ n'ebe dị iche iche mana ndụ anyị na-ebi wee na-asị gị biko dododo kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka ị na-esonyere m na your Facebook page Amaka Media, Instagram Amaka, YouTube Amaka Media. O nwekwara ohere dịrị ekwentị anyị ga-emepe emepe n'ụbọchị aha n'ihi na anyị ga na-anwụnye unu ya na ndụ ọ bụrụ na o nwere ihe ị nwere ị ga-atụnye banyere isiokwu ọbụla anyị jiri wee bịa ị ga-afụ ka akara ekwentị anyị ga na-agafe n'ihe onyonyo anyị biko kpọọ akara aha ọ bụrụ na ị kpọọ ya anyị ga-aza gị ma nyekwa ha ohere ikwuo ka o siri dị gị na mmụọ ọ bụrụ na o nwere ahịa ị na-azụ ma ọ bụ ihe iji aka gị emepụta ịchọọ ka anyị nye aka gbasara ụwa niile ka ha mara maka ya naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ na-agafe n'ihe onyonyo anyị ga-aza gị ma nyekwa aka ya bụ ahịa ị na-azụ maọbụ ihe ahịa ị na-emepụta aga ụwa niile gburugburu echezakwala kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka unu na-esonyere nwanne unu nwaanyị Esther Ugonweje Adaeje Jemba ka o mesịanụ. Ijenu wale